Omenala siri ezigbo ike. Ana m akpọkụ ụmụ aja n'Igbo, ụmụ Afrịka ka anyị chigata n'ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọbụla ọ dị ka ha siri ihe esiri gị ike, chigata ọkụ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa ọkụ ochie nke ala nna gị ka ọ sara ya ego ozugbo edere gị na ihe na-esi na nke onye akarịa ndị nwere iwu n'obi wee na-asị kedu ka o si dị gị iri na okwu nna gị na ị na-akpọ nna gị ga-alụrịrị ọrụ okwu gị ọnụ ahịhịọ gị. Ndị nna nna gị ha ga-etinyere gị aka na ahịhịọ ihe bụ mkpa gị ka ị nweta ihe ị na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna nna gị ha hapụ ya ancestors wee sịrị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne n'ebe na anụ olu agụ wee na-agụ nwa gị, agụ wee na-agụ nwa nebo gị, kedu onye ị ga-ebu ụzọ si n'ụwa ebile? Nke bụ eziokwu ị ga-esi n'ibu ụzọ bido ndị nwa gị bifo isie ebido nwa nebo gị. Edu a ka o si wee dị. Mgbe ọbụla ị nọ na mkpa ịkpọkụtụ na onye nsọ nke ndị ụka ajarị, kpọkụ ochie nke ala nna gị, kpọkụ ya ancestors. Nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nụrụ ọrụ akwa gị maka n'ihi na ịbụ nwa ha n'ime onye alụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors je na-akpọchi ndị mba ọzọ na ndị senti ndị ọzọ, nwanne ọ ga-ahapụ gị ahụ. Ọnya ka n'iwe na m anatago na be nna m ya gasị nnọọ n'oge awa nke eziokwu. Egwu anyị ji abata n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na-anọ n'isi ya maka ndị ọ bụ taa bụ izizi ha na-esonyere m n'oge awa nke eziokwu. Viewers all over the world, as you are joining, please share the link. The only thing, the greatest thing you can give
to your friend, your relative, whoever, even your enemy, is to share this video. I can tell you, it's a life-changing one. Like they say, faith comes from hearing. What you are about to hear today is more than silver and gold. I want to teach you what you will learn, and if you learn it very well, believe in me, your life will change. It happened in my life. And once you will learn this simplest method of doing it yourself, believe in me, you will thank me tomorrow. It works for me, and I'm sure it will work for you if you apply the right principle to it. I'm onye nke Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Oraifite dị na Anambra State. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa mmiri emi lụọ ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye nchụaja na Ugochi tubelu na ọdịnala restoration prime minister anyị. Egwu ị nụrụ kịta belong to that ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo. Is an our outreach. Yes, it belongs to our outreach. Agwara ngene mara ka esi kwado, anyị kwadosiri ike na nke ikpeazụ a. Then abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa okwu agba. Gwa etu o si wee dị. The truth about anything you need to know gbasara ọdịnala Igbo. Ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst anyị bidoro taa ọ na-aga n'iru. Ọ bụrụ na isonye wuyi na nke a, ị nwere ike isonye na nke ọnwa na-abịa bụ Septemba. Nke a bidoro taa ga-last for 14 days, kwụsị na 19th. Na ya bụ 19th, anyị chụcha anya bụ aja. Anyị mesara ka gbuo ebu, ndị mmadụ erikwazịa ma ṅụkwazịa. Ụfọdụ uru ịgwaghị the importance of that aja. Mana before this aja agwụ na njedebe, mma ewepụta ofu ụbọchị kọwalụ gị maka na ọtụtụ ndị mmadụ aghọtara uru aja bara. Aja ndị afụrụ anya and the forces of nature si na ya wee bụ n'ihe menu na nke ikpeazụ a. Mana before nga isiokwu anyị n'ụbọchị taa bụ how step by step how to feed your children perfectly, and how you can do it yourself. Like I always say, 70% of your spiritual work you can do it yourself. It's only 30% a dibia can do for you. And what will follow here will call duty of a priest, call duty of onye nchụaja. Yes. Man, 70%, believe in me, if you are not indolent, if you are not so lazy, too dull, if you have already awakened, believe in me, can do it. But what you don't know is only a mystery to you. Today, I want the bandage in your eyes, I mean your spiritual eyes, to fall, so that you will see and understand how things work. But my admonition this evening is this. Please note, Ordinana, it is not a magic. Ordinana is spiritual movement. Ordinana, abro making charms. If why you are joining Ordinana is because of making charms, if why you are joining Ordinana Igbo is not out of convention, you are not serious. If you are joining Ordinana and you have been in this Ordinana 3 months, 6 months, 1 year, and you have not conquered fear, you have not started. You are not started. You are not serious. These are the basic things you must conquer if you are really serious.
Let it not be that what attracted you to Ordinana is because of challenges of life. Then you are looking for solution. Yes, you are looking for solution, but you should be convinced. That is the basic thing you need. If why you are coming back to Ordinana is you are looking for somebody to do a pot of money for you, you are not serious, because that is not. You get. I will always tell you the truth without fear of favor. I will tell you what you must do if you really want to practice this Ordinana spirituality to the core, and if you want to do it and live long, and as you feel your earthly mission. Don't have those get rich quick syndrome in your mind. Yes, that's my short admonition tonight. But I will guide you step by step. If you are coachable, if you are really serious and want something tangible, and if you are a type that really value honest, if you are the type that really value whenever somebody is telling you the honesty, and if you are a type that really want to have something meaningful in your life. Some people don't even love themselves at all. One guy sent a message to me today that he have suffered, that what he's looking for is who will get rich quick for him, that he doesn't care the consequence. I said, my young man, sorry, Ogbuefi EZE-ANA Ugochi is the wrong person if that is their mission. Yes, that is my short admonition. So if you are looking for charm, pots of money, get rich quick, instant money, sorry, can't Ogbuefi EZE-ANA Ugochi oraifite, because I'm not into charm making. Any charm making, hypnotizing, count me out. You get. Now, what I'm going to teach you as a high priest is to show you the instance where and what you need to do in your spiritual life in order to develop and reawaken the real you that is in you. Now, the first step is this. What I am about to tell you today will work for you as long as you have tell yourself the gospel truth. Chigaria ma chigarikwa. And tell yourself one simple truth, that you have sinned against heaven and earth, that you have sinned against the entire creation, that you don't deserve goodies of life because you have wronged in the past, and you have moved against the natural principle of life. That you are so sorry. Make up. You must show remorse. You must be ready for what I call restitution, reparation. You must be ready to do this. You must be ready as a prodigal son to make amends. If you are not ready for all these things, you are not serious. One thing you must do first, I keep telling people that the utmost thing you must do once you come back to Ordinana, first of all, is this. Always pause a while. Create time for your spiritual exercise. If you are a type that you don't have 5, 10, 15, 20 minutes every day, to pause a while facing the east. I keep saying it. If you are serious, locate the east direction inside your room. 4 corners of your room, one side must have faced east. Must face east. Locate it. And I have already told you how to locate Owanyong. Yes. You can be inside your room.
I will not tell you to come outside because I don't want to kiss you agree. But the most important thing is that you are facing the east direction, whether you are inside the room. Great time. Don't be telling me, Ogbuefi, that here I gotta get. If you have not started practicing this, I'm telling you now. Before I listen to you that what you are doing is not moving, you must first do your 21 days ritual. Very important. I want you to call me and tell me that you are very fervent in following this spiritual exercise that I made mention of. I have teached about it over and over again, and I will keep teaching it till you enter some people's call. What you will do, first of all, that is the first step, fundamental thing. Create time for your spiritual exercise. Before you go to sleep, you can do it anytime, morning, afternoon, and night. Anytime that is your quiet time. Once you go away from hustling and bustling, create time. You can set your phone on alarm. Once that alarm calls, please leave whatever you are doing. Go and face the east. Some will tell you that they don't know exactly what to do. Listen and listen. Listen attentively. I will guide you. What you will do once you enter the room, whether morning, afternoon, night, and if you start doing this, you will notice that there is other beings that normally join you. Sometimes during that quiet time, you see gay boogie. If you start it anew, till when their vibe, the aura, the radiation in you will start adjusting a little to withstand the presence of the elemental beings. Yes, when I started it, remember my time is, I do wake up before 3 a.m., before 3 a.m. That time, once I wake up, sometimes I will feel this gentle breeze coming in. No, cleanness is next to godliness, right? Cleanness is next to godliness. You cannot just wake up, jumping out from your sex partner immediately and rush. No. Once you wake up, you can have your bath, then you can cleanse up yourself. You can use Osoji or use any other, then maybe have a chow to arrest of the or whatever. Just clean yourself up. But the simplest method maybe you can use Osoji. You know how to use Osoji now. You have to chow. Yes. And now I got them more. Now I'm going to n'isi mmadụ dum. Afọ afọ enyere m na m gara agba Chukwu okike mmeji ekwubi okwu n'isi mmadụ dum. Onye agbata nji ayo na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ mmadụ mmụọ gwara m. So ị mara aha anwa Chukwu inwetalụ. Ị ga-akpọ Chukwu okike. Kpọọ ya. It's okay. Then call your ancestors. Call your ancestors. Sorry, we are experiencing bad network, but however, we'll continue. Call your children, call your ancestors. So give you what I'm teaching today is, at least I want to digress a little to carry along newcomers in Ordinana. Please bear with me if you have already known about this. You call your entities of power, call your entities of powers, call Agwikunegi na Agwikunegi, all of your land. Money in Igbo, more money in Igbo na-emeri ihe. Money in Igbo na-emeri ihe, ihe na-emeri Igbo ihe. But mmụọ ọbụla na-eso gị na ndị na-eso. All gods of your land, the gods of Africa. Watching Ordinana. I won't miss here and there.
ihe ọzọ ị ga-eme bụ imesi ihe ndị a. Ihe ọzọ ị ga-eme bụ ịbịa ịkpọkuo imesie ndị a. Ihe ọzọ ị ga-eme bụ ịkpọcha ha etu ọbụla, kpọsịa ha etu ọbụla ị nwere ike. Echefuna na ị ga-akpọ mmụọ niile chi onye ụwa gị. Chefuna imesịa ya. Nobody will do this for you. You do it yourself. And I can tell you, distance is not a barrier. The first thing is do this thing. We are having some network off and on. However, we continue because a lot of people will be liberated today. So no matter whatever technical challenge we are having in this life today, we go on because I know this message must change lives. After pleading, call ya Ayachonyo Wasia Biko. Need is so sorry. Wrong. You have done a lot of wrong in the past. That you are pleading. You are already tell them that you are so sorry about your shortcomings in the past. Your misdeed. You are so sorry. Plead. If you can reflect back what you have done in the past, if you are doing this, even if you feel like crying, please cry. Yes. If you feel like crying, cry. Express yourself the way you feel like. After that, tell them that you have already learned their mistakes. That today, henceforth, you wish to align yourself with them. Please, that they should ignore your shortcomings. Hamalile, hamananso. Imesia ya. Ihe ọzọ ị ga-eme bụ since na gị nwere nwoke face go east ya ikucha ya. Then ịyọ ha etu ọbụla o si wee dị gị. Onwe challenge ọbụla ị na-enwe, please tell them any challenge you are having. Now, after that, telling them their challenges, then create time to ask them for whatever that is your need, your needs. Mention it to them, and then that yozie ha guide ya gị ka ị ghara ime mistake na ndụ a. Ha lead gị to the right path. Ha lead gị to the right mentor. Who will be your mentor, your spiritual mentor? Who will guide you so that lead you to the right people, to the right alpha. Yes. Whoever that accepts, ask them to lead you to the right person, to guide you to the right person. After that particular one, the next thing you will do is to consult Alpha. Yes, Alpha, to establish the first connection, the first engagement. After that, ask to the right person for your Alpha. Please bear with me with this network off and on, but we'll continue. Now, ask them to guide you with the right person for Alpha. After consulting your Alpha, if your Alpha reveal that need well also, please and please take care of that also. Get rid of that also first before any other thing. Makanada happy Bobadi Kacho Ocho Weriki Baroluni Nero. Egotaria? Yes. Example Gamaro, there were 3 categories of Ocho. 1. Over Ocho more one mother for committing what I describe as sacrilege. Iweriko Bruni so Nande Quaturobi. Ma o mebi ofo
ma ọ bụ mee ọtọ n'ọdị iche iche megide ọdịnala. O nwere ndị ọ na-apịawa azụ. Mgbe m bidoro ọdịnala, the first thing m melụ bụ ịwachi ọfọ emebiri na ngwurube nna m. That's the first thing. Now, because I need to do reparation, restitution of that sacred symbol that was I don't know how to put it, but that particular symbol of the family was desecrated because of ignorance. So I have to restore it first to show my ancestors that I have arrived. So, e nwere ihe o nwere ike unu mee ọgba ụnụ ụtụ mmụọ. E nwekwara ihe ndị ọzọ nke a one of the sense ị nwere ike ime ya ebute ụtụ mmụọ ibie out of mere wickedness or casting spell ma ọ bụ no witchcrafting. E nwere so many ways mmadụ nwere ike isi wee gbaa onwe ya ụchụ. Mmadụ nwere ike isi gba mmadụ ibi ụchụ. Mana e nwekwara ụchụ mmadụ gbara onwe ya. E nwere ife ị nwere ike ime ihe a na-asọ nsọ imerụ ọnụ ala. O nwere ihe ị nwere ike ime ịma na imego ngwurube nna gị ọ na-ahụ ọkụ. Therefore you face the consequence. O nwere ụchụ ịgbara onwe gị. Example, ma mara ụfọdụ ihe atụ. Mgbe ị na-have carnal knowledge with your blood relative, o nwere ike ibutere ụchụ. Mgbe ị na-eslip with o nwere ike ibutere ụchụ. Mgbe ị nọ na-eme ihe a na-asọ nsọ, ma ọ bụ nwoke a na-ejekwu nwoke ibie, ma ọ bụ nwaanyị a na-ejekwu nwaanyị ibie, o nwere ụfọdụ agbasịala gị afọ. Ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị, ma ọ bụ na ịkparị mmadụ elu, ma ọ bụ na ịkparị mmadụ elu ka ome ihe dị n'ọfụ, ịsacha ụchụ maka na ọ bụrụ ị na-ayọ mmụọ for more. Example, nwatakịrị bụ nsị na ọgọdọ n'ahụ ya, fụkapịa na-abata ya gbara ọsọ wutere nsị niile dị ya n'ahụ. Nne ya ga-asị nwa m, no, go and clean your mess first. O nwere onye nọ nso, can somebody take care of this child and tidy him up? That is normal thing. Anybody unclean to that, when you are clean to that magnitude, mmụọ nwere ike na-maintain some certain distance from you. You can feed your children. What you just need is a guide. What you need is just a guide that will guide you. Network is really dealing with us today. Now, what you need is a guide that will guide you A to Z, step by step on how to do it. Example, ọ bụrụ na example na nọ na ịbịa n'Ugochi tubelu na temple, iwe si EZE-ANA ya na ịchọrọ ka ijiri aka gị na-efeed onye ụwa gị subsequently. Now, what we do from beginning, so that now network is so bad. However, I will continue. So that email ọfụma. Kedu ihe ị ga-eme? Kedu ihe ị nidiri maka chi onye ụwa gị? Mana mma advice gị the simplest method. Enwere many method ị nwere ike iji mee. Mana mma enye gị the simple method. Ime ya pack up. So the simple method bụ 1. As a beginner, just use work. Sorry. Jee wota dịka igbo onye ọfụ n'ọdịnala agwara gị na-enye gbawa afa ka ịchọwa onye nọrọ ụwa by name might not be necessary at that early stage because of you might be confused and stuck in one place because of ihe otu nwere ike lead to you need that thing now. He needed a blood sacrifice to align with your chi first.
before ị malụzie ma chi gị for chi gị ọ ga-eri oke ọba ka ọ ga-eri ịghọtara ya like etu a nnọkịta ka nwere onwe mma atụ chi onye ụwa ma ana m egburi oke ọbara nnekwu reason ana m egburi ya chi onye ụwa m wu nwoke mana ana m egburi ya oke ọbara nnekwu maka ihi mmụọ fienu ịghọtara ya yes maka ihi mmụọ nwaanyị sienu maka ihi ana m egburi oke ọbara nnekwu mana asị mpigide eri those things adị nke gị nwere ike ọwụ ụlọ so ihe ị nidiri bụ ọ bụrụ nwoke just gote oke ọba ọ bụrụ nwaanyị just gote tụọ ụmụ ị mara ụdị favorite mmanya na like ịṅụ good inwe nkwenu weta inwe star ma ọ bụ na hero ka ị na-aṅụ weta ndị man nọ ya favorite weta ji weta essence nwere ike wetakwa candle now ihe ị ga-eme bụ iweta ọjị first of all ọ bụrụ na ị nwere ego dipendịrị ka ebe ị nọ dị nwere ihe dị na nna chekwara gị aka so stone ị nwere ike were ozu make a circle yes you can do that ọ bụrụ ọka so na stone ọ bụrụ iwu na ị ga-eme like that now well but let me teach you the simplest method. I were akwụkwọ ogilisi anwa debe 1 2 3 4 representing 4 market days. Echefuna na ebe ọ bụla ị ga-anụ ị ga-face east. Ọ bụgoro na iji nwaanyị nọdụrụ okwu iface east. Now iface east ahụ ihe ị ga-eme bụ i were ọjị ịgwachi onye ụwa gị chi onye ụwa m onye ọbụla ịbụ listen to my words, the choice of words I'm using. All of them they use now stand for something. I don't know what the reason. Now here I say, chi onye ụwa m onye ọbụla ịbụ ịbụ nwoke ịbụ nwaanyị isi n'ikwu nne m isi n'ikwu nna m o nwere mmiri ma ọ bụ arụsị ma ọ bụ ọbụna mmụọ ọbụla so gịnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile gbadata ikenga chi m ikenga so chi m na mmụọ ọbụla so chi m mmụọ na-ana m oke mmụọ na-emere m ihe mmụọ na-atụ m anya ekele n'aka mmụọ si n'ikwu nne na mmụọ si n'ikwu nna ndị niile ya na chi m chi onye ụwa m na-erikọ n'ụlọ niile ka m na-akpọkwa okwu n'ụbọchị taa m na-echukwa chi onye ụwa m n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile gbadatanụ ịkpọzie ndị egere na ndị ndị ka nta na mmụọ ọbụla nọ na be nna gị mmụọ be nna gị na mmụọ ikwu nne gị na elemental beings and mystic and forces of nature mmụọ onye na-ejere Chukwu na mmadụ ozi ọ bụrụ na etu atata ụbọchị orie mmụọ ọbụla na-eri oke na orie ụnụ gbadata ka ụnụ bịa bụrụ ndị akaebe n'ụbọchị taa na m chukwara chi onye ụwa m na-agbakọghị uchi onye ụwa m onye ọbụla ọ bụ ụnụ azọ na-azọ na onye ọbụla bụ chi onye ụwa m gaịda na njem na-ewetara m oke m na mmụọ n'oge ka m na-akpọtụ n'ụbọchị taa ekwucha ya iwere ọjị ịgọzie ọjị yọọ ya si ya biko na-enedo ụbọchị tata ka mmadụ ga-atụ na-esi na taa anyị na-echukwu ya biko kịta anyị lụtara ya lụta gị taa anyị na-echukwu ya chukwa gị taa anyị na-enye ihe ọnụ na-eri ya nye gị ihe ọnụ na-eri ya mee ka ịpụta ihe ya mee ka ide ude ya kwachikọtara oke niile furu efu ya mee ego odogwu ya tụrụ ego ugo ya mere ihe ọma dị iche iche ya na-ekwu ya kpọtụchi gị o nwere ike ọ bụrụ na ị nwere okpesi yes at this early stage yes nwebere okpesi yes so ịgọcha ọjị a ịwasicha onye ụwa m na mmụọ onye na ya na-erikọ n'ọha ka ị na-awara ọjị taa chọọ efere mbara ịwacha ọjị a ịyọchi onye si ya ọ bụrụ na anyị yi anyị yọ ya n'ụbọchị taa na ịyọcha ya wachara ya ọjị a na ị ga-egburu ya oke ọkpa ọ bụrụ nwoke ọ bụrụ nwaanyị si anyị ga-egburu ya nnekwu n'iji ihe niile wee bịa n'iji nzu wee bịa n'iji edo wee bịa n'iji nkwụ ọkụ wee bịa n'iji ji n'imecha n'ihi esiri ite n'ijikwazi mmanya ọrụ nkwenu igwe n'iji nkwenu ọ bụrụ na iji star ma ọ n'iji hero si anyị iji star ma ọ n'iji hero ọkwa n'iji life egwe na ndụ gị iji life wee bịa ịmarụ nnọọ brand gị na-aṅụ ịghọta
n'ime distri ọkwa nnọọ fanta ka ị na-agwụta fanta ihe ụtọ imecha ya iwe si ya chi onye ụwa n'ụbọchị taa na ihe bịara ụka gị na-erikọ na ịkọchara ya ọjị a n'ihi egburu ya ọkụkọ chụọ aja ihe mme na ịchụcha aja ihe mme a na ị ga-awari ya ji sie nyere ji butekwara ya ewe nkọrọ ya mesara aka ịgwacha ya etu iwu anya bụ ọjị si ya biko na ọjị a na aja ya na-achụ ya n'ụbọchị taa na ọ nabatakwara ya ya were ọjị a gosi gị ya ma niile ya ma na nsọ imecha iwu nye ọjị a na efere ọ bụrụ na ọjị ya nwa gbaa ihe dịka na ịbụ achebere ihu n'elu ịbụ achebe ihu na ala ka nkọwadowe ya tabịkọta bara ụdị ikuzibere ọjị ridi maka na ọjị nwekwalụ ma ọ nwoke chere ihu n'elu ma ọ nwaanyị chere ihu n'elu bụrụ ka a chọrọ ịkụziri ụta ma ọ dị positioning mana ihe chọrọ ịkọwara gị bụ at least tu chere ihu n'elu tu kpudo ihu n'ala ihe ọ pụtara na ndị elu na ndị ala pụtara ihe ị yọrọ n'ọga ma ọ bụ na ịtọ chere ihu n'elu ofukpudo ihu n'ala ọ gara mana ọkwa nna ihe dịka na ịtọ kpudoro ihu n'ala ma ọ na ha niile kpudoro ihu n'ala ị ayọgharị ọzọ yọọ ha si ya biko ihe ọbụla melụnụ na ị na-ayọrịrị iyọ ha iyọ wetuo opi ala yọọ ha si ya biko n'enwe nwata na-asa ahụ n'afọ n'afọ ebe ọbụla isi wee jọọ ike wee jọkwụ na ịyọcha ayịyọ ị nwere ike ịwụ ọjị 2 times or 3 depends na the position na nriri. Now to cut the whole story short, let's say they wụkwara ọzọ ịbụachi ihu n'elu ma ọ bụ ịtọcha ihu n'elu ịma na ọ gara aga imesi were ọcha wee sichie onye ụwa m na were ofe ibe ọjị sịa na taa na m na-enye ọjị na m walụ ọjị na o wetara ọjị wetara ndụ na ndụ gị ga-adị na taa ya wara ya ọjị ya biko ya wara gị ọjị na ọjọọ ya awara gị ogologo ndụ na-arụ isi ike na ọjọọ ya awara gị bụ ihe akwa ihe enwe nwa na ọjọọ ya awara gị mbụ niile ịgụba na etu o si wee dị gị gụchaa were ọjị nke mbụ a ti n'ofu akwụkwọ ogirisi ahụ first one were ọjị nke ịbụ tinyekwa were ọjị nke ịtọ tinye were ọjị nke nọ tinye ọ bụrụ na n'ọkwa nnọọ ọjị gbara ise mebe ịtọchiri ihu n'elu ịbụ akpụdo ihu n'ala ịma na-emesịa iwere the last one taa ịghọtara ya imesịa nke a iwere nzu tụọrọ ya nzu afịa na anọ ụbọchị na anọ tụọ nzu etu esi atụ na-adata akwụkwọ ogirisi ahụ ya dị ogologo metụ akwụkwọ ogirisi ahụ imesịa ya ịmago na nzu n'ime isi ewute edo ọkwa nna edo dị iche okwu edo ya sakwara ya na ọ ga-edoru gị ahịa na anọ ụbọchị na anọ mesịkwa ya imesịa ya iwere nkwụ ọkụ jide nkwụ ọkụ na gasị ya na nkwụ ọkụ ị na-enye ya bụ ka ike wee dị ya wee na-alụ gị ọrụ ya mee ka ị na-apụ ọkụ ịtụtakwara ya nkwụ ọkụ afịa na anọ ụbọchị na anọ imenye wa akwụkwọ imesịa ya denụ iweruzie ọkụkọ ahụ ị chọrọ igbu elu chee ihu n'anyanwụ wee kpọkọọ chi onye ụwa onye ọbụla ịbụ nwoke ịbụ nwaanyị ikwuokwu etu anyị si wee kwuo na mbụ gbadata gị na ndị niile gị na ha na-erikọ gị na ike nka gị echefuna na ike nka bụ the force the spirit not behind ya chi onye ụwa that indivisible you can divide them yes now and don't forget the spirit so chi onye ụwa gị you don't kill anything because spirit enwere ahụ nwa ncha na ọ bụ mmụọ natara so onye ị ga-recognize ya chi onye ụwa that's all recognize ya chi onye ụwa gị na ezumezu ya na esozi ha niile ewe ofu natara why indivisible don't allow anybody to ask you to chukwa chi gị iche chukwa onye ụwa gị iche natara now mgbe ị kpọrọ chi gị kpọọ ike nga sị mmụọ niile so chi gị ha niile gbadata ma na ọtata ka gị na-echukwa ha taa ị na-echukwa ha nwa ịchụkwacha ha bịa soro rie sorokwa lụọ na-aja ihe mmee ka ị na-achụ n'ụbọchị taa na-aja ị na-achụ n'ụbọchị taa na ihe ọma ga-ebido mebere gị taa echetara fa na ha echeta gị na-aja ị na-achụ n'ụbọchị taa ga-ewepụ nseke na ọ ga-ewepụ ihe ọjọọ ọbụla wepụ agagido n'ihu agawa na adị mmanụ nnọọ ka o si dị gudobe gudocha ya ọchị onye ụwa ihe dị ya mkpa ihe dịgo mkpa gwe ya na ichigatago dịka nwatakịrị na-akụ nna ya n'iyi na taa anyị na-echukwa ya chukwa gị kwunye nkwa na sị ya na ọ bụrụ na ihe ọma mmemerụ gị na ime anachi gị azụ ịyọcha ya ịnwezi ike were agwọ ọkụkọ anwa osisi na ebe anwa then iwepụ ọkụkọ anyị ewepụta ya ji ya n'onu igbu onye ma ọkụkọ igbusi ọkụkọ anwa iwere ọbara anwa ịmara that stage inwebere ọfọ inwebere okpesi si ma ikenga no ị ga-eme mgbe anwa igbu onye ma ọkụkọ imesi ọbara ya na first one second one third one for that afọ na anọ ụbọchị na anọ ị na-eme ị na-ekwu okwu n'ọkwa ihe ị na-ekwu ka mmụọ na anụ na tata ị na-echukwa gị uche onye ụwa gị
na na-akpọku ya na mmụọ nye na-eso na tata na-aja ihe mme ka ị na-achụrụ ha tata ị na-achụrụ ha aja ha gozie gị na aja ya na-achụ let every negative energy be reversed. Ihe ị na-ekwu ka mmụọ na-anụ why ị na-efe data ọbara right round ebe ahụ ya na akwụkwọ ahụ ogilisi ahụ idechara imesịa ya o nwere ebe ihe emerụzie ya ọ ga-ama agwụ n'aka ọkụ ịma o nwere ebe ihe emerụo ya ya instinct will even guide you ọ ga-anwa ka ya dị ndụ oruwana mgbe ọ ga-ebido chọzie ka o tibe etibe n'aka gị ịtụpụ ọbara uru ije gwa gị the reading of etu ọkụkọ si wee mee ihe o symbolize ma ọ wụ etu o si wee nọ at the end of the day. That one will let you find that day. Now, imesịa ọkụkọ ihe ị ga-eme bụ mesịa ya mana bifo ime nke ọkụkọ ị nwere ike fanta gị ma ọ bụ nkwụ elu gị esi ya na nkwụ elu ya mgbe ị na-atasara ya nkwụ elu ya na-asị ya na nkwụ elu anyị na-atasara ya bụ ya mee ka ị na-atụ ka nkwụ na ị ga na-agba ka nkwụ ihe ọma ga-emere gị maka na onye na-agba ka nkwụ na-azụ ka afịa mana onye ma ana ka afịa maka na nkwụ a na-anwụ ugbo etụcha nkwụ ahụ nkwụ elu ahụ na ọnwụ na ị nwere ya nyecha ha nke ihe nye echefukwara ihe ọ na-enyechara ha n'ihi emetụkwa obere n'ọnụ ntụcha ha nkwụ nke ya atụrụ ha nke fọzọ na gị nwa nwụọ denụ iwetakwa fanta gị ma ọ na-enwetara star gị ma ọ na-enwetara hero ma ọ na-enwetakwa laịfụ si ya na ndụ gị ga-adị maka laịfụ bụ ndụ tụkwa ya tụkwara ha dat biya anwa ma ọ bụ fanta tinye nke ọbụla ị na-aṅụ tụkwara fụ ya tụcha ya were na-ekwubi okwu ikwucha ya nke fọ ọnụ you can take that one iburuzie ọkụkọ uje sie ọkụkọ it does not matter ụfọdụ ọ bụrụ na ite ka ị chọrọ isi ọ bụrụ na ite ka ị chọrọ isi ịchọrọ isi ya na ji na ụfọdụ na-eji ahụ ụfọdụ na-esi esi mana uche ebe wee iji wee decide ime enu uche ebe wee chọrọ isi ime enu imesịa ya isie ya na ji isie ya na ji anwa ọ bụrụ na o ji elotakwana nwere ihe ị ga-etinye na mmanụ ama abịa ji ahụ iwere iwe gị were ibe ji one ma one sọrọ gị nwunye werezie ọkụkọ a bee ya etu isi wee chọọ tinye ibesi ọkụkọ ahụ ihe ị ga-eme ewu ọkụkọ ihe ị ga-etinye bụ nnu tinye magi tinye onions ụfọdụ na-etinyekwa ose ka o wee nwee test yes now ụfọdụ a na-etinyekwa depend on your choice yes etu ọbụla ya adịghị mma ọ bụrụ na like ihe eriwe ewute atụ ose because you need one at end of the day you see enjoy it so ọ bụrụ chọrọ itinye ose tinye ose mụ ana m etinye ose mana ụfọdụ a na-etinye now itinye ose anwa ka onwe ndị ya ahụ na ha etinyere ose asị nọ na-adụ ha agbọ so therefore itinye ose itinyecha ose anwa ịhapụ ji ọsụsụ ike you can test the ji like ọ bụrụ iri eri were mma dụọ ji anwa if you cannot gauge mgbe o ghere without edu ya were mma dụọ ji ọ bụrụ na ji eghego ma na anụ ọkụ eghena ijezie na anụ ọkụ anwa iwere ikupụta ya ị ga-afụ ebe anwa liver fụ nke bụ mkpụrụ obi ya fụ nke bụ the instinct that nke a na-adịra ndụ ka adịra ndụ so iwere nke bụ mkpụrụ obi ya the heart nke na-esi ike detach here from the liver detach here from the gizzard so n'efere anyị ji wee si efere anyị ji wee chi ikupụta ya nọ ikuru obere ji enwere ike kuru ofu ibe ji na ya tinye n'efere kuru gizzard ya ịmakọ gizzard might come with the liver and obi ya tinye n'efere kuru isi etinye kuru ụkwụ ya tinye ije oge ebe ahụ nọ that particular spot ahụ igbusara ọbara ahụ n'ọkpụkpụ ịgwachi onye ụwa gị si ya na ụka ahụ isi rie n'oge na ya nakwa isi ya iwere isi ya nwa debe ma akwụkwọ nke mbụ ahụ were ụkwụ ya debechaa ya iwepụta obi ọkụkọ anwa si ya ka obi mụ na gị bụrụ otu itinyekwa ya n'ofu akwụkwọ anwa itinyechazi ya ifu na efere ahụ ibu ihe ya afọdụ ebe a bụ ji gizzard liver now gizzard is very strong ịmapụrụ iwe so ị ga-eme ewu iwe detach ya the liver ọkụkọ anwa detach ya ipirie ya just like this ipirie ya iwere that ji anwa no matter how quantity ji wetara onwe ike iwe ofu ibe ji ma ife half
you put here, you put the chair, you mix here together with that your liver of a ten, liver of a you put this here, you mix here together. 2 years you me as a no visible. You know that Okugawa immensely. You might go to Oka with G, right? The liver, you with G. You divide there into 5 portions. Yes. You may 5 portions I divide here, may you will know 1 portion. Sit on your one, a tata body, Nina here, me, you only Ori Abunori, Tiana, the first leave. Well, that is the second one. Sending in me now. A 5.5. Here the second. Well, that was the third one. Sending in here. Now, 5.5. It's here the third one. Without the fourth one, sending in me, the cabinet, it's here the fourth one. If you don't know, I foresee a full slot. Now, the gizzard. You were the slot on here. Get a chigger go. We'll quite the gizzard there and make it here. Get a chigger go because. Oh, good. I'm here in there. I know more than I know, but it's spiritual communion. I want to go to the home. It's communion. Yes, that communion. I don't know. Can be in a metal. I know. I won't call it. I won't get a chicken. Hey, you must see here. It does cook the laugh. That is the annual condors on with the gin down with you here. And the friends again. And then you get the batazrino. Ikiri here. Always young man does unwata. Unemegade, Bunya. Always young man query water. More nigger than a beer, more nigger than no. The Zen mother, and then you get order. Before the mother now, mother don't know one under the no, or no one knows their own to sire. One imitalia. You see, an eternal going mayor, imitalia. Then, it was the kid decided they mere from time to time. I'm one image I am an front digging the eye, you know, assuming no soggy one, don't know. No problem, make I eat your thing. That's one hour on, you know what he care area with the Jawa. Or do what I say whatever this audition is your meat. With a mesaraka. You know what he gives you, Mr. Jerry, whether you see the rice, I know, of course, rice. The rough rice, we can demand the malaria. Oh, Saraka Kima. Notaria? In a made to iye mewia kama na nwezire ndị bụ ndị na ha n'obodo oyibo na ha nọ na city nke bụ na ha ma enweghị ike inwe this kind of atmosphere imienu on the tour bụ ndị nwere need the services of maybe onye nchụaja nwere ike inyere ha aka wee mee ihe dị n'ọfụ pụtara ya na nkwụsị ebe a ọ dị m nwute na network dị stop line na early the lecture. But ejim n'aka na enwere ike ịghọta ihe nkọwa ya inwe ajụjụ na ihe a nkọwara taa maọbụ ihe nkọwagoro n'ọdịnala Igbo so far send them message na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. So ihe na-achịkọwara gị bụ na if you to see me, you can do it yourself. You can because of then you have to engage another person that will do it for you. Mana echefukwana na saraka dị mkpa. Ọ bụrụ na anyị nwa na-eme n'Ugochi na temple, enweghị ọtụtụ ndị mmadụ ndị na-abịa eri ife everyday ọbụla a na-arụ ọrụ. Monday echi anyị abụrụ ọrụ, mana Monday, Tuesday wee dịrị gị ndị mmadụ ga-abịa kposara ndị dịrị dị iri ya bụ ife wee dịkwazi ihe aja. So anyị amadogo na anyị na-arụ ya na anyị ebute mmanya enough brand ma malt ga-adịa nke onye na-aṅụ si na ịṅụrụ yatago then ema anaghị anyị etinye ji maọbụ na-egotara agidi makwa sometimes na-esi rice ndị mmadụ wee rie ịghọtara ya. So ị na-eme ihe etu a nwere ike ị na-eme once in a month or once in 2 months or once in 3 months etu aka kwere gị. But I can tell you ị na-eme ha n'ihe ndị a na-agwa gị na-enwe time for your spiritual exercise kama arụ wepụ aka n'ihe ọbụla ọdịnala kpọrọ arụ imeju ana maka na a na-agọzi mmadụ nke bụ eziokwu. Gradually you will start seeing money. Ọ bụrụ na ịfụba ego then follow other afa revelation
all the alpha reparation. Start taking care of them one after the other. Nke bụ eziokwu na ị na-eme chi gị ma na ibidogo ndị ichie ebe nne gị na ndị they are all living witness na ibidogo ichukwa ihe dị n'ụzọ gị mana ọ na ị ga-adịbara. Nke bụ eziokwu as you are doing it, more money will be coming. Ị na-echukwa ha gradually and more you are chukwa ị na-echukwa ha gradually, you are building, you are spreading your tentacles, you are spreading your tent. You are aligning, you are becoming friends with all these entities of powers. Gradually, you are developing your spiritual strength. Being what your element, being what I go no and a or aquarium, gradually, what up with gradually, yeah, moving. All he needed not that you were checking. Or put it there. When they wait, it in a boo, Gabu Gatarito, in a chocky, you wall. Believe is in all Guama. Therefore, stepping on other, both Chigi and the other entities of powers, then I told Anyanaka, the Medi was you step on them. Thinking that you have arrived, therefore you think then it down it's perceived now. It's just a matter of that. It say wall. Because now more so when the came on when the chi has all. You go to one more lawyer. It's a potential DBS, no way DBS scam, no ignorant. You are paying for your ignorance. So he get me go up banana, Ichukwa all the entities of powers, your elements. Ichukwa chaha, chukwa abu, iwana abu na bategu, iwana abu atutegu. The gift of a man make it a way for him. Manam beju ni me chukwi he sogino. Juli ye chukwa chi mono chi buzo. Imono chi joke. Juli ye chukwa chi. No, he chodi chukwa abu ki chukwa abu. Imo that ne na hot corners. To send them Ogbuefi EZE-ANA Ugochi to them. I won't know what I did there. Then on my YouTube channel, Ogbuefi EZE-ANA Ugochi to them. You get watch and Kuzari. If you don't want to put in doors, I will over 500 lectures. Our YouTube channel. Send them a message in WhatsApp 0805 7837 672. I can make it. Yeah, guys. Before I won't keep us where say bye bye, Messia or the Quechi. Boca. By this time, 8 p.m. I get you can cause over there. Now, I had to go get privy heading. There could be a more Pungos in EC or more than an Igbo all over the world. Ebo no Yanona. Ask him that distance abure barrier. Ask him Nezugo Kama abue barrier. Now, I had to go get privy heading. Ask him Kiheni in a Koro Mekomume. Then I show document, then I show paper, you mamela. Then I show bunieno, then I show favor, then I show contact, then I show contract, then I show upliftment, then I show breakthrough, then I show go. He have only honey nacho. Mande no room, mande no ligo. Now I to work and keep me here in could be a walking goes in his show. Let there be miracle, let there be upliftment, let there be breakthrough, let there be upliftment. Let blessing. N'ebe ọbụla ikuku lulu, ebe ọbụla anyanwụ lulu, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị m ebe ọbụla onye ọbụla nọ under the influence of my voice nọ n'uruchi a, ma ọ bụ oge ọbụla onye ọbụla na-anụ onu a, let the person be liberated as long as the person is believing. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ya gazienụ ka anyị yọrịzie na egwu nke anyị ga-eji wee sị nụ bye bye n'ụbọchị taa. Ya gazie. Ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke
ya gasị n'afọ ụfọdụ bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gasị n'afọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gasị n'afọ na bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gasị n'afọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gasị n'afọ na bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gasị n'afọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya ka ọ dịzienụ daalụnụ daalụnụ